We are going to see the king of Isuofia. Kiris, have you seen the king before? Are you sure? You've seen him before? After when Igwe Isuofia. No more, they have seen him. The show one after the one I forget and men. When she does not be. Ezenwa was trying to remind the kids when they had seen the king before, but they didn't remember. Oh, and you see Igwe today. How do they have to greet Igwe? Igwe. And the kids. You say Igwe. And you bend down. Oh? Igwe's palace. Uche was nervous, not sure how to greet the king. You sit here. You sit here. What do you say? Yeah, Igwe. But lucky for them, the king of Isuofia is very friendly. He invited us to take a seat. They brought water for us to wash our hands before breaking the Kola nut. The most traditional way of welcoming guests. It is shared by age, and the elder ones get to choose first. So Igwe asked if they were older than Ezenwa or not. And after sharing, Igwe was blessing the Kola. A tradition that is only performed in Igbo language. As in Igbo land they say, Kola nut doesn't speak English. The kids were listening attentively. It had been some time they had experienced this tradition.
ya gwa ife dị na ya ka mmanụ ego eji atara na amụta n'ọnwa. Biko bịa ebe onye bịakwune ka ọ ga-abụ ọnawa mkpukpe ya hapụ ya o. Wee na-agwa unu ụgwọ maka unu ji wee bịa n'udo ma akọwara unu. Ebe a bụ obi Isuofia nke asị ka mụnwa na-enebe ya anya azụ onye ji ọkwọ Isuofia. Unu jiri ụgwọ mabe nke unu ga-eji ya naghị akarịrị mma ma gbuo onwe ya. Na-arịọkwa Chineke biko ya mekwela onye ọbụla ka o si akpa nke dị mma o, maka na o nwere ndị na-achọ isi na-echebe nke dị njọ. Na-ekwusị nna nọ n'elu biko nọrọ na-ayọ ọjị ya taa ya n'ogbe ka anyị bụ ụmụta ọjị a n'ibe na onye ọbụla tara ọjị ọ ga-atata ibe akụ akụ ibe enwe o, ọ ga-atata ogologo ndụ na arụ ike, ọ ga-atata nchekwuwe na ịfụnanya o, ọ ga-atata emeta aghara mere ụwa ji aga okirikiri. Anyị kwere na Chukwu aba maka emechara ihe niile ndị a na-asị ndị adịghị n'anya o. Amen. Once the prayer is finished, it is time to break the kola nut. It usually splits into 3 or 4 pieces, which is said to be a good sign. The pieces are then shared and eaten with alligator pepper. Igwe. Thanks for welcoming us and showing the kids how to welcome visitors in Ali Igbo.